Highway danyị ee anụmaju m arụ akwa ifulu ntọanụ anyị chi ije anyị ruo na anyị atọrọ chief. That man dị very wicked and evil. Ọ dị enyelu youth aka. Ịnwa ife na-ewe m iwe bụ every December ọma mkpọkọ youth bunyelu youth akpa rice. O nwere youth ọ na-eme empowerment. Enough is enough. Enough is enough. No empowerment, nothing, nothing. Kedu ihe ị ka na-ekwula ebe anyị ji tusu? See, let me tell you na ihe ga-eme now. Enwetara m information yesterday night na chief batara. Ife nji wee kpọọ gị ebu eme gịnị? Anyị lụ ha n'anya atọrọ ya. Anyị na anyị tatọrọ ya ma ọ dị ọkpara ya chikena. No how, no how, ego ga-apụta. Exactly. Ee, and achọrọ m ka onye ọzọ ka ntị ọzọ m ya sọsọ mụ na gị. Ana m agbakwa na asịrị. Agbakwa na asịrị. Anyị lụ ha n'anya apara chief. Sign. Ka anyị wee ozugbo. Mana ike ebi n'egbe a. Eh? Ese? Aka m ga-agba egbe. Ịma na ọ egbe ka m gba na Europe. Eh. Ị ga-ebi ime egbe a ijide isi. Akwa ịlọdụ gị mgbọ dị ya. Mgbọ juru ya ọfụma. Bụ ime Ya mụ bunye gị egbe. bụ ime egbe nọ nọ. Trust me. Ị gakwa handụrụ ya ọfụma. Ngwa ịma ihe mere jide egbe ka m nọ n'ilu. Alụ ha n'ebe ahụ anyị eme gịnị? Anyị atọrọ chief. Ọkwa ị na-abịa? Ọ gịnị kwanụ? My brother na-afụkwa nke bụ ụzọ. Nwoke m na-aga nna nna afụ nnu. Ọ gị na-egosi m ụzọ. Ọkwa ị na-abịa? Ana m eso gị. Ọkwa ị na-abịa? Ana m eso gị nụ. Ị ka na-abịakwa? Ana m abịa. My brother, ọkwa mụnwa ka ị na-eso n'azụ. Nwoke m mechie ọnụ. Move it na m na-eso gị. Ọkwa ịma na ọ bụ na gị kwụ. Gị na onye kwụ bịa. Na-aga. Enyi na-aga na ise n'azụ gwọgwọgwọ ngwọ. Chetakwa ihe anyị kwuru. Ikwu okwu ọzọ na-anụrụ mgbapụ egbe. Eh? Ikwu okwu ọzọ mgbapụ egbe a. My brother, ọkwa n'azụ m ka ị nọ, ọkwa ị nwere idea. My brother, ọkwa mụ na gị kwụ wee bịa na Ọ mụ na gị kwụ bịa na-aga nna m na-eso gị. Out of me and you, what go dey ground? Nwanne m ị na-abịa? Ana m eso gị. Eh? Ana m eso gị. Enyi na-aga na ise n'azụ gwọgwọgwọ ngwọ. Gwọgwọgwọ ngwọ. Na-aga na m na-eso gị.